ekenekwa m unu. Ọmụwa bụ nwada Mgbankwọ Chidimma Ofegbu Ijele onye gboo. Ọtụtụ n'ime unu ma onye nwa. Asị m ka m were ohere anụwa wee kụziere unu ka esi esi nri na-eji ya akụrụngwa ndị ọcha. M wee na-asị nke ọbụla onye chiri ya zere. Ihe m esi tata bụ nke ndị oyibo na-akpọ stew. Ya bụ iji fresh tomato were si ya. Onwe ihe dịka tin tomato, ihe niile natural. Eyi uzu magi. Ejeghị eji ndị aba ya. Kọrị, asụọ kọrị powder. Ejeghị eji nke asụọ ọnga. Ndị ga-ibe ha na-akpa ibe a na-ekechi gecha na waterproof. Ọkụ unu ka ma na ndị nne nna anyị ha bụ ndị mgbe gboo na ha na-esi nri ha bịatọkarịrị nri anyị nwa ụmụ agbọghọ na-esi kịta anụwa. Anyị na-eji akụrụngwa dịgasị iche iche. Asị gị na-esi China bubata nka, asị gị na-esi Thailand bubata nka, asị gị na nke anụwa na-eme nri na-ekpu ọma. Nke a wụ jollof head chicken, nke na-ewu chicken peruzi. Amaghị m aha niile ba na-akpọ ya. Ka ngosi unu na-esi esi nri na-eji ha akụrụngwa. Unu mara tomato mkpọ wụọ ya. Ịchọ isi nri ọdị natural, ibe niile bụ kwesịrị ịdị natural. Ka ngosi unu ibe eji esi. Nke a bụ tomato mkpụrụ ngotere. Akwụọna m ya na ose. Nke a bụ ndị be anyị na-akpọ ya fere ya. O nwere ndị na-akpọ ya crayfish, ndị oyibo na-akpọ ya crayfish. Nke a bụ azụ mangala. O ya eme ka ihe na-esi ka o wepụta ụtọ ihe na-esi. Ọwụhụ magi awụhụ ụtọ magi ewuọ ya. Nke a wụ nọtụmegi mkpụrụ uji aka m kwọ ya. Anaghị m eje egowe nke dị na sachet. Ya enweghị ibe akwụkwọrị na ya. Nke na-ewu magi ndị mgbe ochie. Ịchọ ijiri ogiri isi, ogiri okpei, ogiri ụgba, ogiri egusi. Nke a wụ ogiri okpei ka m chọrọ iji wee mee nke anụwa tata. Onweghị kemikal eji eme. Ibe ahụ guchi ụmụ ibe mmiri n'ọbịa ewetere suche esu. Nke anụwa wee wụrụ yọbasị. Ọ dị ka n'olu ndị si akpọ ya. Nke a wụ yọbasị. Nke a wee wụrụ tumeriki, galiki ya na jinja. Unu mana tumeriki, galiki ya na jinja nọ ihe abụpụtara n'ala. O furu n'ala ewee bụpụta ya. A na-agwọkwuo ya. Ọ ihe eji agwọ ya ka ha wụ. Dịka jinja na galik na turmeric, unu m ihe ọ na-arụ n'ahụ. Onye ọbụla na-ete eke ya nakwa ata ya na ndụ. Mụ onwe m wụ Mgbankwọ, ana m ata ya na ndụ. Nke a wee wụrụ kọrị akwụkwọ. Akwụkwọ nri ọnwụ na-echọrọ ijiri wee sie nke. O nwere ndị na-eji nchụanwụ, ọ dị mma, ọgwụ ka ọgwụ. O nwere ndị na-eji ụgụ, ọ dị mma, ọgwụ ka ọgwụ ọbara. O nwere ndị na-eji grill, ọgwụ ọbara ka ọgwụ. Afịfịa ọnwụ na ọ sọrọ gị ijiri wee sie, mana eti na ụmụ akụrụngwa, ụmụ ihe oyiri Igbo mepụtara. Nke a wee wụrụ mmanụ groundnut oil. Unu ga-afụ mgbe m ga-etinye ya. Pam ka m na-etinye ya na ya. Maka na asị too much of everything is bad. Ya nwakwu groundnut oil. Ọ dịchara mma n'arụ. Maka ihe ndị ya sị na ọ dịchara mma n'ahụ, ihe ha ama nke bụ ezigbo. Enwere ndị na-eje akpachata mmanụ ihe ma amara were eti ha niile ọrụ groundnut oil. Nke m ji ya etinye nke obere. Adị m agba ihe, adị m eghe stew mee ya. Ọ na-ebute m ụkwara ma azụzụ. Ha niile ebucha ọya. Abịa n'azụ, ihe ọwụ na ị chọrọ iji wee si nke gị, ijiri wee sie nke gị. Azụ ka m ji ya esi nke m. Azụ ka m chọrọ iji wee si nke m. Ị chọrọ ijiri anụ na ma ị chọrọ ijiri anụ ewu, ị chọrọ ijiri anụ mkpi, ị chọrọ ijiri tọkị ma ọ bụ chicken. Ugbu a m ga-akụziri unu ka esi esi ya nwa bụ nri. Unu n'anya nwebere ihe dị n'ite. Tomato ka m na-ebu ụzọ were awụnye. Tomato akwụkwọnere ose n'ime ya nwa bụ tomato. Tomato ahụ nwụnyere n'ite a kịta. Aga m ahapụ ya nwa bụ tomato ọkpọtụ akpọ wee nye m ihe m chọrọ. Maka na ọ bụrụ na ọkpọ ya akpọ ya na-eme n'ire. Ya ka m ji ya hapụ ya ka ọ kpọọ akpọ. Ka tomato nọ n'ọkụ were na
mma na-eche mgbe ọ kpọrọ ka m na-akpọchukwu azụ mkpochu ka m na-akpọchu nke m. O nwere ndị ọ na-awa abịa ha eye nke ha eye mana dị m alaiki azụ eyere eye onye chọrọ isi wee mee nke gị isi onye ahụ wee mee ya. Onye ọbụla m ihe wu nekwe nnu sọ nnu na onions ka m na-eji akpọchu azụ. Tomato m akpọkwa anụ biko na osisi ka m ji esi awụrụ m ana m eyuzu ejighị m ngaji esi maka ị na-akpụchara m ite na m eji ngaji esi maka ị na-akpụchara m ite. Ka m tinyezie mmanụ bụrụ nke shaị o nwere ndị na-adịghị alaiki ị na-afụ yabasị na nri ha ịchọ ịkwọ ya akwọ ịchọ isuo ya esuo. Ọ na-abụ m onye hụrụ yabasị n'anya maka gịnị? Maka na ọwụ ọgwụ anya. Ọgwụ anya ka ọ ahụrụ m ya n'anya nke ukwuu. Mgbe ọbụla o ji sọ nka m ga-etinye nwere ndị na-eje na onyonyo na-enyote ka esi esi nri ha sị gị 5 minutes itinye nke a 10 minutes itinye nke a. Mba, ihe etinye ya mgbe ọbụla o ji wee sọ gị, mgbe ọbụla o jide gị ka ị chọrọ iti obi gị dịsị gị tinye ya dịka azụ mangala ma asabugo m ya eji m mmiri ọkụ wee sachasịa ya dee ede m na-etinye ya mgbe ọbụla o ji wee sọ m. Onwe ndị ga-asị ihe ikpeazụ ya eti. Mba, anaghị m eme ole nke a dịka nke a na-asụ n'ọkụ m wee were ana m eji mmiri azụ were esi nri. Nke ahụ galik na jinja na turmeric ya m kwọrọ akwọ ka m tinyere ihe anọ. Unu hụrụ ya tinye ya mgbe ọbụla iji wee sụcha. Nekwanụ etinye m obere mmiri ya na mmiri azụ m tinyere were gakọọ ọnụ fụ ya. Ọ naghị acha ka ihe eji tin tomato wee si. Ụfọdụ ya sị na ha chọrọ stew na-acha ọbara ọbara ya were ọwụ maka mgbankwụ. Nke a wee wụrụ nọtụmek m kwọrọ akwọ maghị eticha ha niile. Nke a wee wụrụ crayfish. Ana m eme nke a nwere time eji eti ihe ma ihe isiri ya mee gịnị ya tọọ ụtọ. O nwere ndị ọya ha tichagodi ma gị sichachọ ya ha atọ ụtọ n'ọta ịtọ ọnụnwa ya. Ịchọkwa iti crayfish, ọ nwere ndị adịghị alaiki iji crayfish esi stew. Ịchọrọ ihe m ji wee tinye ya wụ na ana m alaiki crayfish atago mana nri ya atọ n'ihe ụtọ ma isie ya ona ma itinye crayfish ma itinye crayfish. A bụ okpei onye ọ sọrọ gị isi wee mee okpei ego ihe a bụ magị. Ọ magị onye nọ sef na Abakaliki sef ya naanị isi ya. Onye nọ na Abakaliki si gị na ọnụghị usi ndị ibe nwa na-akpọ ya obere isi na nna esi mmadụ onye ihe na-asị asị. Anaghị m etinye nnukwu mmiri na stew m. Nke a wee bụrụ nnu onye ọbụla m ihe wu nnu
nnu awụkwu ndị agha ya nnu awụhụ kemikal onwe ndị a na-ewetakwu na mmiri ịtụkwa fọndụ chọrọ ị na-eti stew ba mmiri karịa onye ntiri nke a na-etu ndokwale dị iti ka anụ tichaziri akụrụngwa niile nji wee sie ya tọnụọ ya nwawo ohere ise ịtọnụọ ya maka onye na-esi nri ya enene nnu ka ị makwa ndị na-ebufere ọha na nnu adụkwana ya enene ọsụọ anaghị m alaiki akwụkwọ nri m ọkụ igburu m akwụkwọ nri na alaiki ọdụ fresh ka o wee nye m ihe ọ chọrọ ọsụọ nti azụ m eyekwuo n'oredi azụ m nke na-ewe azụ afụrụ m isi azụ ahụ ebe ahụ ya gbariwe onwe ndị ya sị m na ọ ya agbari na stew na nkufte ya gbari ana m alaiki nta ọkpụkpụ ya mechaa ya tizie m ewere akwụkwọ nri wee tikọta sue ekwena maka ndị ya ga-eche onye na-eme shai na kichin igbo bụ igbo ọ ka bụkwa nwaada mgbankwụ n'oge ahụ m na-eche ka ofe rice m hee ka m tinyere ya nwawa osikapa n'ọkụ akpọchuona m ya nke ahụ nke abụọ na-esi ya akpọchuona m ya wee saa ya nke ahụ nke abụọ na-esi o nwere ndị na-etinye nke ha nnu ma ha siwe nwee ndị adịghị etinye nnu ma ha siwe ihe eji ya eri osikapa adụ n'ọkụ osikapa na onwe ya dọrọ n'ọkụ ka nnenekwe ma ofe ohe osikapa m nwa wow ụmụ nwa siri nri ya ekwu ma nri ya dị ụtọ ma ọ dụrụ ụtọ ọ ndụ nenere ya ekwu osikapa na ofe ya ehe na n'ihi nkọta nwa a na-anụ ugbo ogiri nkọta anụrụ ugbo ogiri onye ka ọ na-akwanye ọnwa nke ha na-abịa ya ọ dị ụtọ ọ dị ezigbo ụtọ o tere utere unu ahụla na nne nna anyị ba mgbe magi afụtabeghị ha na-esi ibe dị ụtọ ahụ ya ejekwa ma asụ a na-eri magi eje nkụta na-anụ ukpo ogiri ọ nụrụ ọnwụ nna ha ekiri ibe dị mma ụmụ agbọghọ iwe ehe na onye akpara aka so ya sie stu ị na-anụ fae ehe n'ihe ehe a were m tomato tipo m ga-anọtọ ya anakwa ha m ehi iwe ehe magi wụọ ya a na-agwa baba anaghị anụ iji ahụ obere nwa ọsụ ha ọ na-aya kansa ọsụ ha ọ na-aya nke n'ihu nke na-eri ya na-ekwe n'isi ọ ya wa Ada ahụrụ m n'anya kwere nwoke ibe m ahụrụ m n'anya kwere bido wehere bido taa nọ gawa nke nwa gị nke anga ndị otu ya na ndị otu ya asachie peji ba ogiri igbo wee ebe a nọ gbara ibe ọnụ m na-aga zamzam ebe ụmụ igbo ibe m unu ahụna na enwewu nne siri tọrọ ụtọ na-eji magi ahụhụ ụtọ nri o nwere ndị na-asị kedu ka mmadụ ịdụ ndụ si ga-eri nri ite ata eti ihe ya magi kedu ka mmadụ si ga esi stew ma ọ bụ ofe na-eti ihe ya magi unu ahụ na ya eti ihe ma magi anyị mgbe ochie ya ka ụkwa magi anyị ha nkata na-achọ iri ọ ya ka magi anyị ha onweghị magi tọkarịrị ogiri
onwe magi tokariri ogi ọ ya magi itinye ha n'azụ mangalo na-ekpofute iti ogi ibe niile asacha itizie crayfish iyom unu ahụ nanụ emechazie maka ndị ga-asị na o nwere ike ọ bụ na o nwere ka esitu wee tinye ya magi ndị a ji were si na ọ dị ụtọ unu ga-agazi gote akụrụngwa ndị a ji wee sie n'ahịa na-etinye ha ihe ndị oyiri Igbo unu gotechaa ya unu esie ya ka nsi wee sie unu ga-ejizi aka unu wee bịa gwa m ka o si wee bịa aka m bụkwa Nwaada Mgbankwọ Ijele onye gboo ka emesịa